Ndewonu ndị be anyị. Onye nọ na lụrụ ya bụ nwaada nne nna ya. Akụkọ nke ụbọchị nke taa bụ gbasara ihe mere azụ ji biri na mmiri. Ụmụaka, o nwere akụkọ m ga-akọrọ unu. N'oge gboo, n'oge ụmụ anụmanụ niile bikọrọ ọnụ, ma ewu ma atụrụ ma ọkụkọ ma ngwere ma azụ, ha niile bi n'elu ala. Mana o ruru otu mgbe anyanwụ bidoro tiwe nke ukwuu, nke mere na anwụ chakatara wee bido merụwazi ụmụ anụmanụ arụ. Ha niile bidoro chọwa ebe ha ga-ezere ndo. Azụ n'onwe ya bụkwa anụmanụ ndị bi n'elu ala oge ahụ bidoro chọwa ebe ọ ga-ezere ndo. Ka ọ gbakọtara wee hụ mmiri, n'ihi na akpụkparị ya niile na-adapụsịzi adapụ, wee woru ngwa wee wụba na mmiri. Ka ọ wụbara na mmiri, arụ ya niile dere jụụ. Azụ wee lee anya wee hụ na mmiri a nke ọ wụbara n'ime ya dị mma n'ahụ ya. Malite ụbọchị ahụ, azụ wee kpebi wee sị na ya agaghị anwakwa ọzọ wee gaa n'elu ala, na ọ bụ na mmiri ka ọ ga-ebizi ogologo ụbọchị ya niile. Ihe mmụta dị n'akụkọ a bụ na mmadụ kwesịrị ịchọ ebe kacha mma maka ndụ ya, dịka azụ hụrụ na mmiri bụ ebe kacha enye ya ndụ. Otu a ka mmadụ kwesịrị ịmata ebe na ọnọdụ dị mma iji nwee udo na ịdị mma na ndụ ya. Ebe a ka akụkọ nke ụbọchị nke taa na-abịa na njedebe. Ngwanụ, ka emesịanụ.